unu afụrụ nwoke ọbụla unu fụ ha na mere gịnị na-akwụrụ nwaanyị gịnị na-akwụrụ nwunye ya ụgwọ stọọ na-akwụ ụgwọ akwụkwọ ụmụazị na-eme gịnị na-azụ ihe nni ada akọ nwaanyị n'ime ụlọ nke ọbụla ị chọrọ iri ibupute o nwere ihe na-akọ gị n'ụlọ i wee lechaa ya wee mee gịnị wee na-ata di gị ahụ afụfụ asị m na gịnị mere i wee na-ata di gị ahụ afụfụ ị mara ife ị na-eme onwe gị unu nwa lụrụ alụ na-ata ndị di unu afụfụ anyị nwa na-alụbere alụ bụ a single mother kedu ihe unu chọrọ ka anyị mee ụmụ nwaanyị gedonu ntị. This advice is for ladies. Any man that carry your responsibility, I mean any man that do his duty as a man, you have to respect that man. You have to do what? Honor that man. You have to do what? Be a good wife to him. You have to be a good wife to him. Any man in this 2024, this weather is too hard. If you see any man that pay his responsibility as a man, as a woman, you have to respect him. You have to bow down for him. You have to give him honor. You have to do what? Give him honor. Respect him. Pamper him. Because it's not easy. Ọ dịrị izi gị bụ nwoke kpọrọ gị debe n'ụlọ. I were nwoke a na-egwu egwuregwu. Wee na-asị na ịpụta na ị ga-afụ ndị ga-anụ gị. Anyị nwa ndị abụghị ụdị single mother, anyị afụbere